Okenye na be unu ka ị jụọ ya, sị ya ma nwaanyị a na-awa ọjị n'ala Igbo, ka ọ kọwalụ gị ya. Nke ị na-amarọ, jụọ ajụjụ ka akọwalụ gị. N'ala Igbo, nwaanyị na-awa ọjị ma ọ bụ na nwoke anọrọ nso. Igbo, mma mma nụ. Daalụnụ. N'ime ogbe, abụ m Nwada Glory Ekene Iwuno, onye nta akụkọ gị n'ime ogbe. O nwere ife m sị ka anyị tinye ọnụ ya bụ ife wee bụrụ ịwa ọjị. Kedu onye ga-awa ọjị n'ala Igbo? Nwoke na-awa ọjị n'ala Igbo. Nwoke ka ọ dịrị ịwa ọjị n'ala Igbo, mana nwaanyị ga-awazikwa ọjị ma ọ bụ na nwoke anọrọ nso. Na nzukọ ụmụ nwaanyị ebe nwoke na-anọrọ nso, nwaanyị ga-awa ọjị. Ọ bụrụ na e nwere ife dị ka obele nwa amụrụ ọvụụ, ọ bụ na nwoke ka ọ bụ, ewere ọjị ebikwesị ya aka ya, as long as na ọ nọ nso n'ebe a n'etiti ụmụ nwaanyị ahụ tupu nwaanyị awa ọjị. Ya bụ na nwoke ga-ebikwesị ọjị aka tupu nwaanyị awa ọjị, n'agbanyeghị arọ n'ọdị. Mana ọ bụrụ na nwoke anọrọ nso, nwaanyị ya awa ọjị. Ndị eze nwaanyị na-awa ọjị, nwaanyị bụ alụsị na-awa ọjị. Mana na omenala Igbo, tupu nwaanyị wee bulu alụsị, ya bụ nwaanyị nwere arọ n'oge elu tupu o bulu alụsị. And tupu o bulu alụsị, a ga-akị ya mma niile, gbanye njata nja n'ọkpa tupu o bunwe alụsị. Mgbe e mesịrị ife dị otu a, o buluzie nya bụ alụsị, ọ ya awa ọjị n'ebe ọbụla ọ nọ. Na ife nji wee na-eme ife onyonyo a bụ na ajụjụ ndị mmadụ jụgasịrị, ma okwu ndị mmadụ kwugasịrị na ife onyonyo nke gara aga mmelụ nkọlụ maka ọjị, wee na-asị na nwaanyị anara awa ọjị. Nwesị ka nkọwalụba n'ala Igbo, ọ bụ na nwoke anọrọ nso, nwaanyị na-awa ọjị. Ị na-anụ ya? Ọ bụ na ịkwenyere n'ife m kwuru, kpọọ ndị nna, onye melitego onu, okenye na be unu, ka ị jụọ ya, sị ya ma nwaanyị a na-awa ọjị n'ala Igbo, ka ọ kọwalụ gị ya. Nke ị na-amarọ, jụọ ajụjụ ka akọwalụ gị. N'ala Igbo, nwaanyị na-awa ọjị ma ọ bụ na nwoke anọrọ nso. Mana ọ bụ na nwoke nọ nso, agbanyegodo arọ n'ọdị, ọ bụ na ọsọgide ya bụ na a day old, na ọtata ka a mụrụ ya, ewere aka ebikwasị na ya bụ ọjị tupu nwaanyị awa ya. Ọgwụ ka ọra m n'ọnụ. Aka m bụ Nwada Glory Ekene Iwuno, onye nta akụkọ gị n'ime ogbe, wee na-asị ka eke ketela anyị ife ọma. Daalụ.